Hello guys, welcome back to my channel Abunwada Biafra. This video is number 29 of our review journey. 29 is iri abụọ na itoolu, iri abụọ na itoolu, iri abụọ is 20, itoolu is 9, iri abụọ na itoolu 29. We are still on India. Ndi. When you want to talk about many people or many things, you use ndi. Ndi, many. Ndi means many. Ndia or ndi nka means these things. Many things or more than one thing that is near you. Near you. These things. While when you want to talk about things, many things far from you, you say those things. That is ndi aho. You use ndi aho. Those things. Ndi aho. Or ndi nke aho. Those things or those ones. Those ones. Those things or those. Oche onye bụ ndị nke ahụ. Oche onye bụ ndị nke ahụ. Or oche onye bụ ndị ahụ. Oche onye bụ ndị ahụ. Whose chairs are those? Whose chairs are those? Or whose chairs are those ones? Oche onye bụ ndị nke ahụ. Or oche onye bụ ndị ahụ. Whose chairs are those? Oche onye bụ ndị a. Or oche onye bụ ndị nke a.